Ọ bụrụ na biko mbara meja ebutukwu na-eri udene ndị bebe keniji biko mbara meja ekekwuti n'ụka ama na m durio ekerikwe ya na omenala anyị dịrị n'ime ya ogwumo ị na-eji ụka ji na agọma kpụrụ oche warawara kwegweriwa nka karịwa nkata ya ji anyị ji jetukoro ogwumo anyị ekelekwe nwatagharị kere mụrụ kene nkiri mmiri ogwumo nana nwanyị ọzọ pụkebune nene kpatara ka ụnụ mkpara m iyi ugwu ọ bụrụ okoro butukwu na-eri ude na-ebe ebe keniji biko mbara mbeja ọdụkwa gwa n'ịbọ anyị panyere omenala iji jetugoro be butukwu na-eri ude na ebe ebe keniji ndị na-etiji na-eketakwa ewere mba ngwere na-aga idurube na ọ na-ahụ ụmụ jụwa agawo dị n'iji nọ ka ọ dị ha akpata oyi iteji bụrụ nkagwu n'ụzọ nkagwu na ji iji chọkọrị ọrụ n'ube ya o were ngaji taa eme kwa ghara ịdụ eghe kwa dị nna ekwuokwa m igbo okwu ịtọ kwughị na obiko mbara meja buru m ụzọ buru odo were mbago na nga bụ nwa onye buru ụzọ buru odo ya ma goji ijegori oru ngwagwa na-egburu aka na na-eziri aka n'ugwu uruchi na urukwute ezokwuta kpagha ogo gbutere okwu mo eze anarịrị agụrụ eze amaghị okwu mu werere nda na-erinete ekwe nda n'umeadị ya ihe njirikọta bụ nnukwu ọgwụ bụ na aka ndị meghe nke gwugwo onye eyi eghe chere ọgụ njọkwụchateghe na ọ bụ ọgụ ugwu mmiri ọ bụ na emune biko mbara meja nwanne m oje ebe ogene mụ na yi jegori idudu bịa tụwa ya n'ime ogwu mmiri ogwe ezukọtara na akụba egede ọgụ biko mbara meja chụwewa igwe gburu nga hachi n'ọbeda wiri kerere m ogwu mmiri ọmụnemne ya egobiro were osimiri jewe n'ugwu akpọrọ ndị ji na nkute were mbaza na-anọ aka ọdụka ya bụrụ agụ na-aba agụ ndị be anyị ndị okpomezi godoro na-ekwu egede ya ukwu na-ebute riude na-ebe ebe n'isi ọ bụrụ emune ịma ngwangwa na ngwara agaghị m aga na-eyi ugwu were ndị mụ na-agboro mgbada tụwa ya n'ibe agbawo mgbọgụ ihe eze na-ebe eze agba ogwu ọ chịrị echiri ya ma na-etochiri ya ekwu n'okwu amụbịara ọgwụ eze abụ ụdị igwe ogbomụ eze na-ebe eze agba ogwu gụọkwaza amụpịara ogwu eze amụ ndị igwe bamụga eze na-ebe eze egbu ọgụri kuwe mkpọkọrọ eji ọzọ emere m ije egbe buru eji ogwumo ogbe ya akwọwadị na-enye na nna ya gwumuri ọbụmachi wadibe bunuko benekube wadibe bunuko benekube zọna jodo na-awụ benekube wala wada benekube ọzọ na jodo ya dị benekube anyị chi na anyị batakwa n'obodo anyị agbawa ndị obodo ji wee bụrụ anyị gba ọchị jara adani m oke nna mụta ezuwa ọwa Festus Ekedigbo oke mmiri na-ebu ogwe n'ume ezike ọchị Ifeso ata eze kwesịrị anyị kenele Chief Augustine na Nlọlọ Sylvia Anijelo the professional engineer Ochendowan ọchị na-edo onye ma echi ọgwụ dechikwa ebe echi nwanne ya ụkwa achị n'aka anyị ekuwe
Chief Evaristus Amụka wee kwuo Chief Godi Amusho abịakwa gere nkarịa ya Chief Matias Ugwu Obute bịa gere nkarịa ya Satobias Alolo Ogochukwu Ikwueze Transpopo Motors Chief Vincent Mmanụ Atọha ọfịa na were ego anyị ekenekwa ego ọzọ ka ha ri iwe eze ogbu na agodo enido ogwu ogbu na agodo ọzọ eze abụ ọ na-eke kiwe chiburu ụzọ onye bụ ọzọ ogbu na agodo oruwe enido ogwu onye bụ ọzọ ogbu ebu n'ode dewere ikuwe gbochifu arụ ohe n'ogbu na agodo papa dọkịta nwunye m ogbu na agodo ogbu mụ Collins enogbu na agodo Ndụbụeze wee nudo ogwu Obinna wee nudo ogwu ogbu mụ ndị be akaghara iwe ezodu mụ ndị okpomezi godoro na-ekwugbu egedo ọzọ ga-ejide ogbu ebu na-ebu duchoye ọzọ were akarị gbaji okwu were ibute wee rirere m opu ọzara kwuweri okwu ọzara ngorima ọzara ya ezegbiro were ọdụ dewere n'ama ọzara ya biri chitekere na ịbịara ọkụkọ anụ ọkụkọ ọgụgụrị mkpụrụgo igeji wekọrịọla na wewe nwe ọbụrebune ọzọ gara jiri egbe ebunebu duchi onye ọzọ chiri bochi eke were orie gbawa na amarị ọbụrebune onye na-emaghị ama ọzara jitugbo ọzara ka dịka ụbara meja ọzara ekpuchiri ọnụ onye mere ama ọzara kọkwara ọzara ọbụrebune ekidebe ikiri bekwa ọgụ onye ma ọkpara gị n'ugwu bụndụbe ọghaghị ọghaghị iri ugwu orororororo gwawezerobigo ndụmedị na ụdị ya n'ama ikigwe ngwawezekirigwe yi na-ama ego tigbo banye Wadibe na-ama ọhụ ọbụ oshishi yi na-ama ego tigbo ndị be anyị ebido omenala izoro omenala na ya ebido omenala izoro omenala ndị eze ama so n'omenala izoro omenala anyị kụọ famili akụ ewebe bụọ na ebe ochie idekwu chiadọkwa nụrụ ụbọ anyị kuwe Chimaobi ekwu oji ego egbe ọgụ anyị kuwe Swapụ sọpụrụ Chukwu ekwu ọzọ Chief Lo Okoro ọbata obi ewan n'ebe wee Reverend Fada Anthony Okoro Fada T-Bob ọka oburu ụzọ anyị kuwe Chief Emeka Okoro nwata a na-aya eze anyị kuwe Dr. Sistus ekwu nwachi na-emere uwe Chief Emeka Ngwu akịja iji abịa wan n'ebe anyị kuwe Chief Obinna Ngwu aka na-echebe ego wan n'ebe Chief Daniel Agụbuchie agụ na-eyi agụ nri uwe Chief Justin Agụbuchie ọbata obie onye si eme ka ekwesị akpụ ya ihe ndị na-ekwuru okwu ire tebere maka na okwu na na-ete anaghị ndị mgboke ihe ha niile na-abụrụ m ọha na-eyi ahụbịara ogwu eze amụ dị igwe mara gị na okwu ntekọpakwa ka onye anyị akwanyerịgwarị mgbere ka ji jegoro ọgụ ego gwaza m ugwu n'Igbo oche akpụrụ kete ikwugwu na-eri mgboro ma biko asoro omenala ha dị n'Igbo dịrị n'oyibo okwumo anyị na-ata ya ọgọzi chite okike ugwu dịbe ha chere ha na ndebe ha oro ọzara agụri ọzara ekigbune bụrụ mazagbune ọzara bụrụ eyi
ọzara ya zagburu were ọdụdori n'aka ahụrụbụrụ ezaja ọzara bụrụ eyi ọzara na zagburu ọzara nwadojiweze ọhụrụbụrụ anya yiwe mego n'oge ime bụrụ ogbo ndị pụtara sogo furu isi onye chirifere meji osi ngwu banye eze ndị Igbo na London banye bụnaemebu na gorebebe dị ike n'ebe Chief Dr. Fred Ngwubahi ọzọ dara ije n'ebe une m wekwe Dr. Jude Nwakubi ọzọ kpọrọ oge na-ekele ogbu na gogo anyị jewere ibe Chief Nathaniel Hilo Ugochi duwelu wata wune mumu na godo ekene wata kiri aya na wabune bishadi gwe bayi Titus wishadi gwe bayi iribogu ekene honorable bayo bụ na godo chukwu nọ nso Richmond nshadi igwe ure mpetego ure anyị akpọ Ifeanyi Ozuru Chairman ebe United Kingdom ezigbo mmadụ anyị akpọ Chief Romani ọzọ anyị na-efu anyị akpọ Prince Eric Anu ego na-arị ugwu ogene one of ogene anyị akpọ Wilfred Ani Owerri ndị Igbo o mepụrụ ụmụ ogbenye anyị akpọ Dr. Uchenna Ekwueme o ji scholarship kenele nwanne gị Chief Mike Ekwueme kenekwe Dr. Osi Ekwueme kene nwanne gị nwoke Chinedu Ekwueme International Chemical anyị akpọ Injinia Obi Ambrose Ebuje kpọọ Sir Hyacinth Ani ahịa Enugu na London mkpụrụ ọrụ ụmụ Igbo anyị akpọ Chief Dominic Ani Dom Wadom Thunder agbara ka igwe anyị kenele anyị akpọ Chief Emeka Okoronkwo Okonta Bobby na Marcel a wee kpọọ Chief Paul Oyama a sịrị nke onye chiri ya zelo oje gbogbo onye nwere ibekwe ogu nnedi m ibekwe iwodu nnedi na-ajụrụ na owe ihe nnedi bụ biko mbara meja mana nnedi na-etiri agawo mgbe gebara ihe ogwugwu yiri apawori ka abụnabụna ikwekwanye ogwugwu riri biko mbara meja mbara ekene kuwe nwanne nze dubaye ekwechi ụzọ uyi ọkụ wụbụrụ na adịka ekwechibike nwanne nze ihe ogwugwu riri apawa ego ogwu mmiri ọzagharịcha ọkụ onye bụ ọzọ mba na mmakụ n'uyo ọha na-eriri ihe ozo n'ihe ogwugwu riri ogwugwu anyị eyiwe akụ n'ibe bubi satọ mkpokoro ose eju agbụgba ugbo owo ya n'ụkwụ mkpokoro ose eju agbụgba ugbo owo n'uwe ogbomụ anyị na-ete aka n'ebe anyị ogbu na gododo na-eri ụzọ afịa akụ n'ibe bubi satọ anyị ejewe ọzọ ebeke ebe wune m ogbu na godo ọzọ ebeke ebe ọzọ wachi na-egwu ndo banye
chika mgbodile banye obodo m na nwa ya dị ibe Francis banye ogbuna ataku nwa ya dị ibe banye ebe ọrụ ka agụ bụ ije Emesomba afudiko muna
ekenewe wamadu beze ike mba n'ebe profu banye anyị ekene ndị be ya ogbu na agodo maka fọ nwunye m ọzọ nwanne dị na mba oje na amụ igwe ogboma ọzọ ya bụ uche ebe ahịa ogbu na agodo jeradu ude egbu na agodo bụrụ isi ibe ezi m masịrị ha gị o si na chi adị mma ogbomụ anyị nawaba ọgbawa eze banye jụọ gị na nwa ọgbawa eze nwunye m ogbu na agodo jụọ gị na nwa ọgbawa eze banye akụnye nwata nwunye m ogbu na agodo akụnye nwata egwu tochukwu ikwu eze onye ọmadụ ibi ogbu na m ọzọ n'ebe nwunye m ogbu na agodo Dr. Mali uke eje malibe Dr. Malibe uke eje ho ọzọ ọzọ ya hụwo m ihe nwoke eje ajụkwa ite m ma ọzọ ego anyị abata ọmadụ uwe n'ogbo m ndị ọlọgba ite itechi obe ha ọdọbụ n'ugwu bụ shego deje ekwe n'oge na-eje dute ya ọ dịgwazi adịgwa shiri n'ogoro n'ogo anyị ekele igwe be ya ogbu na agodo igwe nwunye m ogbu na agodo igwe siri ịrụ ọgba ọzọ ọzọ ijiji a na-amụrụ mma anyị ekene Dr. Uchenna ọgba ọzọ ọzọ igbo ndụ be anyị nwunye m ogbu na agodo oge ihe ndị egwu ogbomụ akọrọ iwe ezu anyị anawaba n'ibe eze nwunye m njinyere ya asa n'ibe eze ọ zagara dịbe ogbo barista Bonaventure mmadụ be anyị ogbo nwadoji weze onye ọzọ ọzara mgbe ịdịge n'ọzara ọzara kwere n'ogwu ogwu nwere ọzara ngori ọzara ya zagburu were ọdụ dewere n'ọba eji mara eze n'ọba ọzara ọrọrọrọ ọzara gbude mụ na mana azagbu ọzara bụrụ ya ọzara mgbugbu ọ bụrụ ebune ịgụ egwe m ekenebe ikiri bụ egwu ọgụ onye ụmụ mkpara gị dugwu nwere ọ bụrụ ebune bigo mara meja n'abana na ana moza me na ya ebido ka ekpere zechite ogige ekpere ka emere taachị anyị ka a ga-eme echiche n'eghe m okwu mezi ka egburu egbo gboo